Afọ nwa elota nna. Ha! Abụ nwa echeta nna ya. Onye ibu. Mbụba nna ya mụrụ mụ onwe ya. Onye ibu. Odegwu nwa na ana olodo. Onye ibu. Ọnụ m kelere gị. Onye ibu. Taa. Afọ nwa. Abụ nwa echeta nna odegwu mbụba nna ya mụrụ mụ onwe ya. Abụ nwa. Abụ nwa na ana olodo onye ọma. Odegwu nwoke. Nwoke eji eyi nwoke egwu mkpọkịtị agụtachiri egbe n'ọmụ ya n'awọ. Ịma ka esi eme nne ya nọ. Agụtachiri egbe odegwu. Ịma ka esi eme. Agụtachiri egbe odegwu. Ugo iji. Agụ. Kee ntị ka m gwa gị ibe abụ nwa. Abụ nwa na ana olodo. Ịma na o nwere ibe eji eje. O nwere ibe nwoke eji akwụrụ. Ụta ka o si adị. Dị anyị na ịdụ ka nwoke na-adụ na ọ kwadobe iji ibe. Onye gba agụ n'aka ike nke ọ bụrụ ya ọnwụ. Onye gba agụ n'aka iduku wee jee Prayer rịrị point ya ụmụ mmụọ. nwa. Maka gịnị? Ịma na ibe m na-agụ. Ụmụ nwa. Ha! Prayer point ụmụ nwa ka Asị m gị na ego ị nwere ya ha agwụ agwụ ebe ọ na-awụ ibe iche ọgụ ebe ahụ na ịhụ na ịgbaji ilu. Ijoku na nanka. Obiri igwe aka na-eke akụ. Onye na-eke akụ ji eke ịga akụ na ụba maka na o nwere ndị ọ na-abụ akụ na ụba dị n'aka. Ịma na ụmụ ogbenye Na eribe nri. nanka. Ha! Abụ nwa. Abụ nwa cheta nna. Ichoku. Mbụba nna ya mụrụ mụ onwe Onwe ya. nke ike o. Odegwu. Ihe m na-emere gị, mma ga-emere nzọ ndọ ndọ. Ekene m gụ, ekene m gụ, ekene m gụ, o ya adịrị gị mma. Abụ